ndị be anyị na-atụle ndị wee na-asị na kama enyi nwa anyị ga-akparịkwa m utu ofe ọkwụrụ ma eme gịnị mara akwa imi m okwu m wee bụrụ ma okwu bụrụ ma ilu m na-ekwuzi okwu n'otu aka ha wee na-asị na kama ị ga-abịa ibi mmadụ nnu si ya jebe afọ ụkpọ jee ree nnu ị harakwa mmiri ha chiekwa ya azụ m ga-asị gị hapụkwa na nnu a afọ ọzọ ka eburu nnu a jebe ahịa akwa m onye ọba nwanne m nwoke yes okwu a na-ekwu na-agara gị ihe okwu a ji agara gị na-abụ na ịma mgbe e celebrate moto e butere o nwere vidio o nwere ihe mkwu na da vidio ekwuru m sị that na moto a ma abụkwa ya guarantee that na JPAC ya emechi ọnụ no adịm emechi ọnụ na anakpubeghị m onwe ife ọbụla gara wrong na social media I will analyze it ọsọ ya bụ na ọgụ bụ akpa ime ihe adịghị mma ma ọ bụ mee ihe dị anya ma ọ majik dị anya anyị chọpụta na fake mụnwa ya esome gịnị mee analyze because of gịnị abịara bịa sub pedal lụọ for a while abụrụ na mụ mere ndakpu because a lot of dignitaries men ha si bụ JPAC mụ mee gịnị mụ gbaratagodi breki ka ọ ghara dị ka asị na mgbe ọbụla akpụrụ gị n'ọnụ ka anyị na-ekene nya bụ ife a na-ekwu anya I saw pedal does not mean that I mere ndakpu ihe nji saw pedal ọ bụ na abịago na-efu na ihe anyị ji na-ada ụlọ ọdụ na many of you echenjibego lined up dibia na-emezi nkụzi so wee na-egwu egwu wee na-asị vidio anyị mere ọ dịghị mma ama nọ n'ihu ụsụ ka ọ gịnị kezi etoyere na-etiwe ọnya ama nọ n'ihu onugbu gbuo onugbu na ọ na-elu ilu na-anọ n'ihu ose gbuo ose na ọ na-eme gịnị na ọ na-afụ ụfụ maka gịnị ọ bịara be m abịagwuna m na mgbe ọ ga-ana mkpumkpu akwa na ya n'azụ yes akwa biko ịma na imebere ụdị vidio a bifo ọ ga ndị mmadụ download wee a blog wee nke a gaa ịbịazikwa ege na-eripitụkwa vidio ege na akwa anyị anaghị azụ ọkịka na onye a bụ bọị onye a bụrụ bọị you and I mana mụ nọ Lagos gịwa nọrọ ọba akwa nwa onye ọba you and I mana we are friends ịbụ my friend mbụrụ your friend because a boy adịnyere onye bụ ọga ya aka because a boy nọ indebted to any month every month akwụ ya ụgwọ akwa you are not paying me salary ịda akwụ m ụgwọ I am not working for you esoro m na one of the security guard ị na-akwụ ụgwọ esoro m one of the workers ndị hotel workers esoro m na ọ dị isi ihe na mụ nwe help go gị one way or the other for my value mụ gị nwa help gwa m one way or the other for your value ịghọtara ịdara akpọ m boy dị sị na emega escalate na internet so ya na-azụ ka mmegba gị ho ha akwa biko ekwusịrị na mbụ your boy because ikwuo na mbụ your boy ị ma na m na-eweta from 4 years mụ na gị ji wee mara weta salary ị ga na-akwụ m 200,000 a month till date ruo now so ị da-akpọzi m boy ị help go m one way or the other mụ nwa help kwa gị one way or the other so onwe ihe ọbụla anyị mere onwe anyị ọ ihe friend ya eme gịnị ya emere onwe anyị ị na-eghe ya fụ na ọdịmma mụ na ga na-abụtara ụtọ na otu ga mụ na ga mara and ọ dịgo due na ihe ị na-emere friends na ihe emere then ibi moto ọ bụrụ a guarantee ịda na-akpọ boy because ị na-enye ndị blogger content na-enye ya mara content ọ pụtara dịka sita m bụ boy akwa before me and you ọ bụ na m bụ boy mma anọbeghị so na-ebu arọbụ n'agụ mma anọbeghị na-achụ aja mma anọbeghị na-ebute ihe ụsụ na-ebute ihe ji achọ mma anọbeghị ị na-akwụ m ụgwọ ọnwa mma anọbeghị ị na-emere m ihe na-emere boy na-eri nri be gị na-aṅụ mmiri be gị ọnwa gwa kwụọ m ụgwọ o nwegasị ndị nọbe gị bụ boy like ndị bouncer nọbe gị bụgasị boy gị ma ndị security nọbe gị na-akwụ ụgwọ ọ ndị a bụ boy gị ma secretary gị ọ ndị a bụ your servant ọ ndị a bụ your boy ma gịnị kwa ga-ekwe ndị ọzọ kwara arụkwara gị many of them ma ndị na họteelụ gị ị na-akwụ ụgwọ ọnwa ọ ndị a bụ your boy all those people na-etiri gị tuale hey boss ọ ndị a bụ gịnị boy mụnwa bi Lagos na-akwụ ụgwọ na 1 something million ka ị ga-esi na-akpọ mụnwa boy ị mara mbịakwa nkịta ọ dịka asị na gịnị nwanne mere accept ihe akpọ m boy we are friends ịfụta m na m bụ friend gị fine and good ọ bụkwa na mụnwa fụtakwa gị na ị bụ my friend fine and good say yes na ndị content creators create topic eji na-aga ma ndị bloggers na-enye ha topic ibe na-akpọ m boy akpọ owebego m iwu adị m like ya o were the true meaning of boy ịghọtara true meaning of even
even big men na-eme na advert taa, even see man ada akpọ boy, ọ na-akpọ my friend, as big as Seaman, ọ da akpọ boy, o mere my endorse na akpọ ụgwọ, ma ọ na-akpọ m na ihe abụ ezigbote my friend. Go and watch his videos, all his videos about see these are my friends in the Seaman Globals, or who or these are my boys, upon none akpọ ha ụgwọ, because onye bụ boy mmadụ bụ na you will take up my responsibility for number one. For example, na etu akụta P Square assign si artist, etu esu assign si Olamide assign artist, ma ọ bụ Asake, ma ntu assign the guys, ya akpọwu ndị a boy because of gịnị? Ichi kpọ mmadụ boy sign onye a contract na-ego moto, na-efuelu, na-eje tọọ n'obodo oyibo, na-eme as artist sign ọnwa gwekwa ụgwọ. Ndị ga-akpọ boy bụ people nọ na be gị na-eri nri ụtụtụ ehihie abalị, esie nri ụtụtụ ehihie abalị, ha nwere rie nri be gị, ndị ya akpọ boy. Is it a crime that somebody brought a friend? Say they because now it just a me fact that over go me way. Oh, pretty cheap on the boy, oh, puta, oh, my gun to a maramero trigger, why am I alert or alert a guy? You appreciate me for past good things, Monagana Bujiko me for more than 4 or 5 years. Even Neruanya, okay, I mean, not na JPAC. It's high time for you to appreciate him, which you did. And we congratulate, we are happy. Because again, I'm a video, I say boy, and a Barbara boy. Him as a very good friend. Game was up what if as a very good friend, good and fine, or them gift, we put I wasn't a boy, only women you were.